Ka o si mee ọkwa ọjị ka anyị ji wee na-akpọku Chukwu kere ụwa na-akpọku eke kere ụwa ọmama amasị onye a na ugboro asaa ugboro iri wee na-asị unu dododo Chukwu anyị wụ ụmụ ya agbakọkwa tata ụmụ ya agbakọ taa oye wụlụ afọ wụlụ nkwọ isi dododo n'aka na anọ Igbo ji eme ibe ka anyị ji wee nọdụ taa wee na-asị unu doo wee na-akpọku mmụọ niile dị iche iche nọ na mbara be nna anyị ka ha gbogotebenu ọ na-aga nwata gwa nne ya na ọ nọ n'ọgba egwu anya sị n'ọgba egwu nne ya achọghị ya wee na-asị Chukwu okike kele n'igwe ka ha na wee na-asị idododo na ya apụtagokwe taa na-achọkwa ịba n'izu ọfụ wee na-asị ka ọmaka meela anyị gbuo unu n'aka nri na anyị egbute mma anyị gbuo n'aka ekpe na anyị egbute mma anyị gbuo n'iru na anyị egbute mma anyị gbuo n'azụ na anyị egbute mma asịkwa m ihe ọna na-akpọ nwoke ma nwaanyị nọ na platfọm a nọ n'iru akwụkwọ anụ nwa ege anyị ntị na-anya anya n'ihe anyị na-ekwu Chukwu ike bi n'eluigwe ya emelie Chukwu na ndị a na ya emelie aja na be nna ya emelie nye mmụọ niile ya na-esobi ụwa ya emelie nye na ihe a sị na ndụ azụ ndụ mmiri azụ atana mmiri atana ma azụ anwụ na n'ebe anyị na-ekwu onye ọkwa ya ma na ọma ya gbuo anyị o dowekwu odowe na ọma ndụ gbuo anyị si m na ya adịnụ ka echi na echi ada agwụ agwụ wee na-asị nwoke ma nwaanyị n'ebe a ihe ọbụla anyị ji eko ya akọnarị n'anya ebe ọbụla anyị jere ka achụta ibe anyị eji wee dị ọgọ dị mma n'anya wee ma ọka nga ma odogwu a sị m na akọnarịkwana anyị na eke ya akọnarịkwana anyị n'oye ihe ọbụla onye na-achụ anyị ya enwe ada onye maka anyị si na kama nkịta mmadụ ya atagbuo nke anyị tagbuo nke mmadụ ka anyị jekwa ụgwọ ya n'ebe anyị kwu onye si na isi anyị na-awa aja ya were nke ya chụọ n'ebe anyị na-ekwu okwu ya wee na-asị na mmụọ ya mekpụrụ anyị mmadụ ihe ekwula anyị ekwula anyị mmụọ ya ekwula anyị ekwurola anyị ihe na-egbu mmụọ ji egbu onye awụ mmụọ mmadụ ihe ekwula anyị ekwurola anyị ihe na-egbu mmadụ ji egbu onye awụ mmadụ ka m na-agọ n'isi nwoke ma nwaanyị nọ n'ebe a ka anyị ghara ịkpọwa afa n'ofu n'ofu n'oge adịrọ wee na-asụ onye dịrị mma ya dị n'ala ezinụlọ ya onye dịrị ọgọ ya dị n'ala ezinụlọ ya onye dịrị ndụ ya dị n'ala ezinụlọ ya nsị unu dododo nwoke onye ọbụla adị onye dị ya dị n'ala ezinụlọ ebe ọ na anyị jewekwa na anyị ejelu ebe ọ na anyị na mgbe ọ na anyị na-awakwara ebe anyị na-ana na anyị analụ wee na-agọnye ụmụ nwanne anyị nọcha n'ụzọ ije nọ n'obodo dị iche iche ka a wee chụta ebe anyị eri a sịrị m ọbịalụ bụ onye abịagbunye ọ na-aje mkpụmkpụ azụ esonye ya n'ebe anyị eji wee dị ọgụ ka anyị ji wee rapụ ikwu na ibe anyị rapụ be nna anyị dị iche iche wee gbapụtawa n'obodo niile anyị nọ obodo niile dị iche iche anyị nọ ma ndị nọ mba ofesi ma ndị nọ Naịjirịa ma ndị n'obodo ọbụla ha nọ na ya bịa ka ọ dịrị anyị mma ka anyị were ihe ọma dị n'obodo wee nata be nna anyị na o nwere onye ji ihe ọjọọ dị n'obodo anyị wee na ihe ọjọọ dị n'obodo anyị dị na-eche anyị ihe ọma ka a na-eje weta n'obodo si na ihe dị mma ka anyị eji wee napụ n'ikwu na ibe anyị a sị m aja n'obodo niile anyị nọ n'ime echekwawa anyị aja n'obodo niile anyị nọ n'ime echekwawa anyị aja na be nna anyị durukwa anyị jere nya bụ ije a sị na ọdịnala na-ebu eke ihe dị be nna anyị na-echekwa anyị ihe dị be nna anyị na-eduwe anyị wee na-asụ dododo na ihe adị na anyị ka ọ nọ n'aka nri ka ọ wụrụ anyị mma akụkwa n'aka ekpe mma ka ọ n'iru mma ka ọ na-azụ mma isi unu dododo biko Chukwu okike bi n'eluigwe ọmama amasị esi biko nakwa ụmụ gị onwe ndị na-ebe awụlụ mkpa ego wu ya na-akpa ha si nke iwere ego chọọ ha mma onwe ndị na-ebe awụlụ mkpa di na-akpa ha welukwa ezigbo di ya anụ ha ọfụma na ụka ha nka chọọ ha mma nwe ndị na-ebe ahụ nọ mkpa nwaanyị agha anụ si gị olu nwaanyị dị mma ogolimaala obi di ya na ya ga-ebili ebika nka wee chọọ ha mma nwe ndị na-ebe abụ nọ mkpa nwa na-akpa kwụsị Chukwu bi n'eluigwe Chukwu na ndị a na-asị m biko kwunwere mkpụrụ nke afọ wee gọziwe ha kwunwere mkpụrụ nke afọ wee gọziwe ha o meriri alụ na-akụdie ya tụrụ ime ọwụnye elu na-akụdie ya tụrụ ime dị ekusie ikuku ya tụrụ ime n'ebe anyị na-ekwu ka ọ mụọ nwoke mụọ nwaanyị mụọ ozuzu nkwọ mụọ ozuzu oye mụọ ụmụazị ya n'ihe nka ya mụkwana nke ya abalị ihe etinyeche n'isi n'ọfịa wee na-asị unu dododo ka iru anyị niile na-ebe a si dị iche iche ka mkpa anyị niile si wee dị iche iche wee na-ayọ Chukwu bi n'eluigwe na-ayọ ndị ana na-ayọ Chukwu okike ụwa na-ayọ mmụọ niile nọbe nna anyị wee na-asị dododo ka ha bịa gbowela anyị awụ mkpa gbowela anyị awụ mkpa kwadoro anyị ụzọ n'ebe ụzọ na-adịrị ebe ndị ọzọ ga-atọ na ijenia na anyị agafe onwe kọntraktị o biznes niile hangi bụ hangi dị n'ụzọ elubela ana a sị na ekwu okwu na ọ ya aba
ọ ya adị mma ọkụ anyị wee dị ọgụ ise wee mezuo ụwa anyị ele anyị kwulie ka ọ ya adị n'aha Chukwu na ndị ana ise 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 otu ara anyị ọjị ka mmadụ onye ọbụla Okay, biko